odogwu ọkwasịrị onye riji eke kpọrọ ọkọ gbue ọya ka a na-ekwu Igbo si na ibe tagbu nkịta na alụ na-ata aja alụ ọ bụrụ okwu gịnị coronavirus o megwu ụwa alụ mana ekene kenelu m Henry Chukwudi Okoye eze a na-eri ibe ọ na-aṅụrị ọṅụ sisi chinibi ọkpa enu na ibe a na-eme amaka agbụrịgba ama onye ukwu nke o ji ama onye nta ezigbo mmadụ odogwu na obeledu ezigbo mmadụ anyị na-edediketi gị egwu maka mgbe ị na-emere ụmụ ụwa karịka ịchara ntị ma gọọmenti ememe na be mere ibu ite nni ya eke okeke ka oke abụ nnukwulu nnutrela osikapa eke ego ụmụ ya ụtụ a na-alacha aka n'abalị eko ọ na-abụ nnekwu dibịa gọ nnekwu ọhụ ụmụ obere ibe agbarịba Abakaliki ime ọ dị ka Abaga na nwe baba nneluwe
Henry Chukwudi Okoye aka gbaji aka ọbụla aka ka aka ịgbajigwa aka ị na-alụ ọlọ gị nwaanyị onye ọcha uji chọgụ mma Eko ụmụ Naijiria le anyị nwabe eze dị n'ikolobịa ogene ka anyị na-etikwanụ anyị na-eti na-egwu eme ụmụ obiọma ife onye na-eme n'ụwa anyị sili ya jisi ike onye bili ibe ya bili egbobelu ugobelu Henry nwa mama
Mana erubagu na-etere agụ na Pablo Bato